Hi everyone, a very quick one. Good morning, good afternoon, and of course, good evening wherever you might be watching from. I'm Okwuluora, and some of you watched a video me yesterday. And when a certain woman afia bu flow, a man of Florence, ma'am ifeba afia, but not flow can appear. Obi na group create Ogembia UK group ngwa ha mechi ya simba ka ha weli ana enyere onwe ha aka mara nwanne ha na as in Europe the boring. No bu na nwere any strong unifying platform in on a depression get set in. So one we ha na boss COS. I'm on me for until now. So one woman no better there. Ha na emeri buko that thing emeri from my understanding. Ima no ikukuku afiko okoko. One woman no say ha no ga emeri ha COS. Ndị mmadụ wee weta ego nakọta ndị mmadụ ego. A lot of people are saying 200 million. A lot of people are saying 300 million. So and my body woman onye Okwuluora Zako because she and video ka onye obuna no ndị gbo ma asese na mụ na no mụ na the woman guru ndị mmadụ wayo. Like I said, amara m onye the woman bụ afunube mi ya. I have never spoken to her until on Saturday I akpọrọ m na phone. Oh, Saturday ka akpọrọ m na phone na akọrọ m ya mkpọ the woman o mecha pick na mgbede mụ na ya kwuo obere. I want to bring her to the call now. So maka onye na anwụ na chebe ọ na-ejide aka. Ke number the woman afia bụ flow ka nji wee save ya ka nchọ number ya ka mkpọ ya ka ọ bekọlụ unu ka mụ na ya si wee. In fact ka obugodo ụzọ kọ ihe ebe ego ndị mmadụ dị. She need to first of all tell us ebe ego ndị mmadụ dị. Very important. Phone ya na ring. Pick up sister agwa ngị na nga akpọ in the next 30 minutes. So she should pick up ka ọ kọwara anyị. Her phone is calling and not ringing. Agwa na nga bia phone ya dey available. Nwanyị ala aza call ya o. Her phone is not even ringing. Onye mụ na ya kwu na phone kita. Okay, she's calling me back. She's calling me back. Thank God. She's calling me. Hello, good afternoon. Hello. Nne, good afternoon. Good afternoon, Okwuluora. Nne, biko m ga-enye gị ịchọ ọnwa na nwa m ga-enye gị. Ụwa niile kpọ gị n'ọnụ na izuru ori na ịgbara ama na idupụrụ ndị mmadụ over 200,000 pounds. And nke na-ewuzi na abụ na ọmụ na gị zuru dị ori. Before you call ndị maka before egbuo mmadụ egbu a na-arapụ ya ka o kwuru ọnụ ya ọkụ ya. Yes. Nne, mụ na gị okwugo okwu before Saturday ihe ame. No. Muna go phone go before. The first day muna gi kwuru okwu on Monday night e kpọrọ m na. Mkpọ gị maka ife amere ọkụ ya? Yes. Nne, amami muna go kpara nkata COS. No. Muna gi ekwutube ha ni. Ihe niile ama ndị kwụrụ gị ụgwọ, onye ọbụla kwụrụ gị ụgwọ COS, onwe onye si na ọ gwara m wee nye gị ego. No. Nne biko, mee onwe gị introduce, kọrọ ndị Igbo ihe gị na ijeje. Because the way they are going, okay, put the general yesterday. Yes. Because call on Ndi Igbo mụrụ gị, ole jirigo, call on Ndi Igbo ihe gị na COS je. Na my involvement na the COS. Okay. Go ahead. Mba bido gwa ha afa gị, ihe agwa ha afa gị, gwa ha onye ebe ibu na ibi na UK nekwe ihe mere gị na ịkọ ihe na-ese okwu na onye ọbụla bu afa gị aga, buru afa m aga. Okay. Ndewo na aha m wụ Florence. Ebi m na UK, London. So, ihe mere wụ na enwetere m contact eji eme COS certificate of sponsorship. Nne Igbo Florence onye ebe ka Igbo na ndị Igbo ka ị na-agwa ka ama na ị na-ekwu eziokwu. Florence SM onye Owerri. Onye Owerri. Okay, go ahead. Ibi na London abi? Yes. Okay, go ahead. So,
I joined the Guaranomo group, Okwuluora group, what the early this year, Okwuluora Nabia, or one at Facebook. I joined the group. And to be honest, the group has been very helpful to even, especially students, because there were a lot of students in on the group. Mandi with the job opportunities and other things. So, around October, with the contact COS, certificate of sponsorship. Certificate of sponsorship what the certificate like in the Chorebiaru as care workers and for even Indians, Nigerians everywhere. Then the students here, like in the Gocha, instead of going, with the COS, it will still keep them in the country. Okay, when I got this COS of contact, ntinye na group, see how bikonu, and when contact COS, in case they won't get interested. They chatted in my chat and they borrow my home. When we started, most of them say yes, na actually bim na actually monya na kunye ugona onya na hane make a business. Fine. With Obiocha and Mburuno Bina, okay, a lot of people will benefit from this. Nebe kisi wete contact in this COS. On a Londoner. That's not the Zimbabwe. Yes, onye Zimbabwe. Go ahead. So Mburuno okay, it will, a lot of people will benefit from it. So when we started, some of them I gave them my address. They came to my house. They came to your house. They know your house, Abi? Yes, they came my house. So like when they say, I seen no be na here fraud. I can rent one room somewhere. He rent one room na London, they very easy. But they came to my house. Ebemona family mbi. Okay, when we started, mandinke onyenke wetere cash because cash you can't pay it into your account. Enwere udi cash you get in your bank. Ndi bank akuchi account akpowage. It may explain ABC wetego. Most of them wetekwara no cash God is my witness. Chukwu na anu olum because as it is now, it's only God that will stand for me. And few members of my family that knows me very well, that knows what I can do and what I cannot do. Okay, because the cash was too much. So, a brother with African shop na Peckham, southeast London. Mboya, nsiya biko. Enwere ego nom naka. I can pay it into my account. Agimeji nwe ya J bank. Ndi bank ga-aju ka ABC wete ego. So, ihe I meziri that day, I took that money to his shop na Peckham. Nye ahụ. Nchere na shop ya, ochekwu nye ya na bank. Money ya nozi, ọ na transfer account onye Zimbabwe na-eme ihe a. Okunye charam. Even I had to pay £700 commission for £15,000. Mkpokwara the man, see alekwa, nonya na anakwa commission. Even si ya, okay, do you want me to bring the cash to you? Okwuluora, muna gi kuchange screenshot to charage conversation munonya. Osim no, they don't take cash. Okay. Transfer cha ihe niile na account ahụ otu onye ashinye m. Enwekwa ndị nke akwụnyere na account mo. I will not lie to you. Etinyekwa m ego, I will not lie to you. Then enwekwa most of them say na they try to forward money na adlock or account. Onwe ndị nyecha different Nigerian accounts ha jikwa ụgwọ. Okay. Different Nigerian account ahụ na one this guy I jering Nigeria na Peckham. Enwe no na Nigeria chọrọ transfer ego. Osim na enwe hom nsi ya transfer ya to somebody ka transfer zia ya. Osim na enwe onye ya ma. Nsi okay. Na enwe onye m nọ na ngezikwa gị screenshot ihe niile ahụ. Conversation mụ na ndị a. Nsi okay enwe onye nọ n'office ya na. Njọ the guy onye ma account ya na Nigeria. Onye nọ na Nigeria transfer ya na account. And forward uziekwa to account onye Zimbabwe account onyere ka ejikwunyere ya ego. So, well, unfortunately, one of the people who made a COS made apply, Home Office area, that the COS number is not verified. That was when the red flag started. Mbongoka, Osim, yes, I forwarded it to my boss. We are looking into it. So, the brother, Ahiauchi, the Nokwana group,
osi even no so kwa ndị bịara be m before anya bido ihe COS a. O si Madam Flo no dịkwa ka ihe a scam. Na nlekwa nsi hey na mụ amahụnụ m nke we original COS emebeghị m ihe COS. That was now when we now started. You remember ihe COS before now? Yes. This is your first time. Why did you gather people? Why not do one? Why did you gather people if you maybe before? To be honest, okay, can kowa ihe ahụ now. Onye nke enyere COS ya, they will go. I was hoping, okay, everything was okay. Not knowing that most of them wetere COS ya, they've been keeping it without applying. Assuming na onye nke mbu mere apply oge o wetere COS, ihe a would have ihe a carry ibido. Oge chọpụta na ihe a bụ fake. What did you do? Did you go to their office? What did you do? Okay, oge nchọpụtara onye nke a mụ na ya na-eme ihe. I went to his office na High Wycombe. Arụchara m night nje office ya, jee n'office ya ahụhụ m ya, enweghị onye m hụrụ. So that was now when the next day I had to go to a lawyer to report and make police involved now. Ọkwa sendiri gị case ihe a ndị police sendere. The people are asking na ị na-ezoro ha afa the agency ezo. Na ha mara afa the agency iji mee ife a. Okay, but enyere ha job offer letter. Everything not on a job offer letter. After the agency, then at the job offer letter. Yes. Ego ne be sure. I believe him neighbor. Ego ne ke nara these people. Okay, rebe 90-something thousand pounds. Hane ekuno over, according to them, hane ekuno over 200,000 pounds. Oruhu 200,000 pounds. Well, how do we save the situation now? Okay, M&M lawyer involved and police are dealer. No, some of them, about 4 people chọrọ ekwu ụdọ. They commit suicide. I'm not my idea. I know. Only one guy in give 42,000 pounds. And don't the mother call Nata Diego. The guy etigo motia for sale. That guy chọrọ igbu onwe ya nwunye na eje ya. Only one woman after Abu Eugenia. Nwanyị ahụ di ya nwụrụ last year o ji ofu nwa n'aka. Nwanyị ahụ chọrọ igbu onwe ya. Na Sunday na gị nwa chọkwuru igbu onwe gị akpọba ambulance. Yes. Eugenia enyena m ya 2,000 asị m ya jidegodin. Inye Eugenia 2,000 out of how much? Ego ya 4,000. Ka onye ọzọ ikwugoro ụgwọ. Then enwere America ọ na-aza Mary azụ Uchenna maamụ nke Uchenna or Mary. On Monday last week, she came to my house without informing me. Then enwekwara onye ọzọ ọ kpọtara dịkwa involved. Okay, nke Mary I gave her 6,000 cash. Then the woman na name onye nye 6,000 cash. Mary. Okay, in refund go Mary 6,000 out of how much? Out of because ọ kpọtara mmadụ atọ. Yes. So egi awa about 20-something thousand. You 6,000 out of 20-something thousand. Yes. Yes. Then onye nke ọzọ ya na ya so enyere m ya 2,000. Onye ọzọ bịakwara onye nke 2,000 ahụ again ego ne ka ego ya bụ iji nye 2,000 pounds. Egi ya 4,000. 4,000. Ọwụsọ 2,000 enyere m ya 2,000. Then mekwara ya transfer 700. 700,000 out of 700 pounds. Emere m ya transfer 700 pounds. Now, another problem na-enwe bụ na ha nwa na-ekwu na total money ha bụ 200 and something thousand pounds. Gị nwa ịgwa bụ m 80 before. Na-agwa m na 90 something thousand. Ọ pụta na ị nwere akwụkwọ iji gbakọ ife niile a. Ego Okwuluora ego ha erughị 200,000. Oruhu. Sister Flo, achọrọ m ka ị dị ndụ because onwe ife m ego nwere onye ga-akwụ ụgwọ a. How am I involved? Before God and man. Ke ife mmelu, achọrọ m ka ị gwa m ife mme. Enwe ndị si na mụ na gị na ABJ, no mụ na gị na ABJ plan ozu ego ụmụ akwụkwọ, a na-edeport ụmụ akwụkwọ, enwekwe nwa akwụkwọ edeport, none of them. Ke ka mụ na gị na ABJ si wee plan ọka ego ụmụ akwụkwọ. Kọọrọ anyị obiko, enwe n'iwe.
Okwuluora, the first time I saw you was in April when you came to the UK. Esomjena Old Kent Road, the day you came to London, Ndi London. Go ahead. When I get Okpu before. I don't even have your number. I don't know you. I don't even know you. Okpu before or chat here. Apart from last week Monday night, and ihe mere ji kpọọ in ajụm maka case here. What is going on? What have I done? Nkọwachara gị. Even screenshot ro ihe reference police from police send yara gị. Mụ na gị ekwubeghị okwu anywhere. Oge ebidoro ihe a akpọghị gị. You were not aware. The same thing with ABG. mmadụ Chineke kenecha ma anya onye abụnwa bụ Okwuluora nọ si na mụ na gị na ABJ riri ego ụmụ akwụkwọ. Mba, you ọ bụ na Chineke kere ụwa mmadụ ga-ada n'ozu. Onye na-enwe nwa ogbenye dị ka m na afụfụ na-ata na-ebu m ebubo. Mmadụ ga-ada n'ozu. Ọ bụ na mmadụ ada n'ozu ma a na ọ bụ Chukwu na onye ọzọ nwe ụwa. Anọkọta m taa isi nwuru m ọkụ. Mụnwa na-ebu nweta 1 naira nje nye ụmụ akwụkwọ, nweta 2 naira nye ụmụ akwụkwọ. Ka m na-esi were ego nwa akwụkwọ rie. Sister Flo ama onye Igbo. I've never spoken to you until Monday. Mgbe gị sị gị ke onwe onye na-ego ego. Isi m no bad business. Ke udo ogome emebe n'ụwa afọrọ. A na-achọ ife a ga-asị na nsị. Nne ka ebe ndị Zimbabwe anọ, ndị i nyere ego ka ebe ha nọ. The man no way I be slow. Okay, I join lawyer now because then were one of my brother, then Chike, one of the brothers in the group, Chike, they were willing to. Lawyer say no. For now, Ebema report to honor this case to the authority. Ijewabeya means I'm an intruder, that he can do anything to me. No basaziha na ma report to honor. Then this our brother Ukwachike, enwe onye Zimbabwe oma. He's a friend, he's a family friend. He's a brother. Enwe onye Zimbabwe oma. Osim na ya akpọọla the guy. Kotoria, the guy I say yes, na ya onye awu. Then I think he's planning with this guy, Ogage Jijebeya. How did you take it if onye Zimbabwe? Imaro onyo ikwete n'ife ọgwa gị. Ijegwo ụmụazị be anyị inwe COS. Ke conviction inwe. Because people are talking too much. I them stressed out. Ke ihe convince gị iji wee jegwa ndị mmadụ na inwele ya. Na ị na-eme COS. People want to know. Ihe a na-ekwu ka m na-ajụ gị. Nne ịmana ndị ejegoje nyopuo ụmụnne gị. Ịmana ejegoje nyopuo di gị. Achọọ m iche asị na mmadụ mere mmadụ ihe ọjọọ. Ndị a ji eje tụọ gị na arụsị ịtọ. Ịnọkọta afụ mmadụ n'ụzọ sị gị na ọ na-eme COS bịabịagwa ụmụnne gị akwụba gị ụgwọ. Nne ha na-agwa m na the whole money akwụ gị na-ekwuru ya ndị COS na-enwe ndị iji gị wepụta biya. Start paying them. Okwuluora, ọkwa ngwa gị etinye m ego n'ime ya. From ego ntinyere, ịma na-ekwukwa na ya dịka from ego ntinyere, like I said, enwe na ndị nyetụrụ ego. Even on Monday. Inye 6,000, inye 2,000, inye go 10,000 pounds. Almost 10,000. But this money cannot be 90 something. I'm only nyegi 20 something thousand pounds. I'm only nyegi 19,000 pounds. I'm only nyegi 13,000 pounds. I'm only nyegi 42,000 pounds. Ha buribu. Ndaru 15. Ndampo na abo 19, 13, 29, 42. I need to sit down and even calculate. So get when you are receipt be down calculate your diroma. It's not good. Iye mere kemgbe ị na-akwụ ụgwọ isi itibe da calculate ye. Onye ji ụgwọ bụ first thing ọ na-emebi itukwu na mara ego n'oji n'ụgwọ. Amara ka esi eme ya. How can ị na-achị gwa m na kemgbe ihe a mere itu ị na-agwa ịgwa m the other time not 80 something thousand. If anye gị na-abụ opportunity to vindicate yourself. Ka ebe ị nọ wee fụ ndị Zimbabwe. Ke affiliation association gị na ndị Zimbabwe. Ka ebe a nọ ka ihe ha gwa gị iji kwete na COS a bụ eziokwu. Iji wee bịa gwa ụmụnne gị enyebe gị ego. Nobody told me.
honestly, I made this mistake, to be honest, and I've realized now, I made a mistake, and I was stupid. Let me use that word. Mana, Nimo bim, and when Buno bin, I was scam. And when Buno bin or scam. Because Onya name here, only like a Kia agency or something. How well do you know this person? You don't know this person too well. You can imagine that if every mother say na syndicate na 200,000 pounds. How? Or the possible no what? How can I try such? Sister Flo, I don't know you. Mona gade ekwu na phone. Sister Flo, amami fabu COS. Keki ga-esi mecha ife a mmadụ tukuru ana si na ọmụnwa na ọmụna gị meria. Sister Flo, did we talk? Did we plan anything? Inyenugo m ego mụ na gị ọkpanugo na phone. Jesus Christ of Nazareth. Somebody na akpọ m akpọzina m na phone biko, I beg you in the name of God. Don't call me. How do we pay this money? Onye nke 42,000 pounds. How can you give him back his money? Okay, on Monday, Jerem Bank. Can they manga Natanulo Nujikwo before the lawyer na police mechaye hachorime? But they didn't give me the loan. I didn't succeed with the loan. Ask him not alone. Now who's in the bank? But they didn't give me the loan. These people, these people lose ego. These people they frustrated. Money people who not London ego. No, they not buy kahana Diego wenyegi. Ana dragifa. Na hali ego na hazururi. They are listening to you. You know they can't talk to you. If they are their phone, they are watching. Can you hope in these people now? How can the money come back to them? Sister, help me and help yourself. You can imagine now. What are you going to do? Okay, 2 days. I chicken and they go hand on your position. Ije go bank in alone, you're not alone. Is it one nigga in alone, a bake in another loan? Madam Eugenia Dian Bossa, the woman on the back on Oge Boom, we are AGH. What do we own property in Wiligele? Let it go about 10 or 20 million. Oh, man, go to Chudi, Kegoromiana, also money again, many agata. Also, more from the Oyega no go with Kuwande Madogo. Kayegamagere, retego. And I won't go use Oko Simule. Many agiatata. They tell our people. Ndaji information Guinea in Imo State. And the buyer joker. Only General can go any length. How do you pay this money? Has an agwagi with a proof kiss we kundo one in a kuni with the proof. Oh yes, with the proof. The Johanna one has an in a chunk of the money somewhere. On a voice note to give a man mother record or send the alum. After Kato Chaganaro says no way only now, only lawyer. As in Iwo Wegi yesterday after Kato Ganalo say, is it on way only a lawyer? Now, you see, that's why. The recording. I won't play it. I'm telling you the truth,
ikwuru ha okwu na-enye nsogbu nke ikwuru ma nke na ikwu ha sị na ihe ikwuru. So that's why I'm being careful. Sister, let me tell you now. Ana m ekwu ya ekwusi ike. A believe from na ị ga-ezu ị ga-anara ụmụnne gị 200 million or 100 million. Ebe ka ị ga-agbaje? Ọkwa mụ ebukwa nna obi na ihe. I believe na ọgwa ka egwu gị. It is vulnerable. But it is what it is. Adam stressed out. Before this issue came on board, and I pass it through a lot. I go through hell every day. Also, monachi maye nafu. Also, chukuna abalo makebe. Ebia adi yanke ga. Omo akwukwa na ebe akwa. How do we pay them? They are listening. That woman no Eugenia. Akwema Eugenia nke 4,000 in 2,000. Yes. Me dash ya 500,000 to support her. Na yema amaro. What can you do? Enwere na mo onu igele. O dago ka o ga-esi da. Mo wana ewete 500,000. Ke property inwe chinye ma akwu ya ka mkpa onye ga-egi ya. Ma obu na icho settle this issue. Nne amam na inwere ana. Amam na inwe bi inwe moto na ba ya, amam na inwere ụlọ. Imangwa m na go UK ihe niile ịnọ. I nwere ụlọ anywhere. Say something. Ndị Igbo na-enene gị, ụwa niile na-enene gị. These people are circulating your picture on the internet. Some of them na-asị no mụ na gị. Ama m onye Igbo. How can I do something with you ebe m amara onye Igbo? Akpọnụbeghị gị na phone, akpọnụbeghị m, I don't know you. Nne ke property ị nwere ka m je chọọ baya. Inye m dị akwụkwọ nchọọ baya. Ka akwụ ụgwọ ka abụrụgodo onye nke 42,000 chọrọ igbu onwe ya. Ka enyi ya som. Idi ekwu okwu, it's not helping the matter. I nwere my appointment with lawyer tomorrow. Same day tomorrow. The lawyer is not bringing money. We are talking about liquidating assets. Lawyer is not bringing money. Court case it might take 3 years. And when the visa has expire, any nwoke nye gị 13,000 pounds. Imano mmadụ le shop when you that 13,000 pounds. Somebody sold shop. Imano when the moto. Imano when one girl chọrọ inye gị ego, mpia lere ana ha na owere 20 million naira. Ọ na-akwado inye gị ego ya mee. Imano when the lelo no when the lelo ana nye gị the money. Ọ na-ewute m na at this point na mmadụ ego na-enye gị. Mụ na gị kwuru na Monday, Sister Floyd sim no 80,000 pounds. Tata bụ Thursday, sim no 90,000 pounds. Ndị nye ego si no 200 and something thousand pounds. Ama m na enwe onye 20 something, which is Mary, 20 something thousand pounds. Chudik bụ 42,000 pounds. My friend bụ 13,000 pounds. One lady money akwu kita bụ 19,500 pounds. Enwere about 10 more people. It shows that this figure ruru ihe ha na-ekwu. Check, anobeghị m ala check. Why? I'll check it. So na anọghị mbe m laruo, I'll go and check it. Maka enwe ebe m na-edetu ihe niile. Nlaruo, I'll go and check it. Sister Flo. Roughly from 80,000 to 90,000. What do we do? What the lawyer now? What do we do? No, because like I said, they are trying to enwete demand another and groji, another demand some money. Okay, mona get money ejide demand tata. What do you have to do about my image? What do you have to say about my image and tarnish? Na mona gilire ego ma akwụkwọ. What do you have to say? Honestly, like I said, the only day, first time April, oge bịara na London, imere ndị London address. That was the only time I saw you. The only time ịkpọkwa mụ na gị kwuru okwu last week Monday, or Monday nke a ịkpọrọ m, and ihe mere iji kpọọ m ị na-ajụ m maka case a. So enweghị ka o si gbasa gị, ama m ka ha si etinye gị n'ime case a. Jesus Christ. Ka ihe nji Ishi kolu. Ka ihe m ga-eme n'ụwa metụ ụwa mma.
Nne, Ndi ji ego ha, yoba ha biko gwa ha plan gị. Yoba ha biko, talk to them. Okay. Enwe na ndị nke mụ na ha na-ekwu some hapụrụ ha text message or voice message. Enwe na ndị nke mụ na ha, even this morning, mụ na about 2 or 3 people kwuru okwu. Nne ndị asị na ede aza, what are you, onye ọbụla na-agbago ụgwọ na, what are you saying? How do you appeal to these people to wait? Enwe ndị si na next week akwụkwọ ha ga-eme expire. Ide ekwu okwu, we are not talking and it's not helping the matter. Bikonu. Because honestly, I don't know. Sister Flo. Sister Flo. So, ometubegi nke na onwa na inwe ma ọ na inwe somewhere ị chọrọ ile agbata ụgwọ ka iwelu. We are na-ekwu nke ahụ ịgba m nkịtị. Nne, ọ bụ na ọmụnwa ji ego, ịmana ana m ere property, ana m ele ana nne. Onwe ka o si wee daa na a ga-refund gị ego, ma ejiri ego ma refund gị mburu moto m lee refund gị. Ana m asị gị ka ihe nwere ị ga-ele ka ikwugodi ha part of the money, nwere ife ị chọrọ ikwu. Ị na-agwa m na ị nwere ana somewhere, ma ọ na ị nwere ụlọ somewhere. Say something, Bikono. Are you there? You're not settling this issue. These people na the whole money in Zimbabwe. You paid little of the money. Hane share my picture being agwu ego. I'm not denying that. How do we raise money from now till weekend and give these people part of the money? How can you raise money? I'm lawyer. Lawyer issue may take years. And these people are under serious pressure. Okay, I'm going to call. So, if you better call, you can be I told you now to say, call. I would like hear meaning. I will still try to put more pressure and see. I few people, man. I was unable to get something from anybody, but I will put more pressure and see if. So, on property anelele, I get lele what here now. I'm going to 10 million naira. Okay, where are your phone? What do you want these people to do? Ide azano call on ha gwa no ha kita ye ha ga-eme ka ha no because someone ha bo ga-eme nza maka iwe na-ewe onye obuna. Ke yi cho ka ha mee I'm a worry, like I said. And when I'm so my promise him, but I will still put more pressure and see. Sister Flo, you want a property anywhere? In my family, you want property. Oh, issue or where you zone. Sister Flo, one day when you want a property, nobody will borrow you money. Let me be honest to you. I'm not one of borrow. Nobody will borrow you money. Economy is sicker. Here about December. Nobody will borrow you business. No, nobody will borrow you. You know. Who can borrow you money? Nobody will borrow you. Oh, someone I am working up and wait 500,000 Eugenia. Nobody will borrow you money, you know. Stop this. These people are going too far with you. Hana ponya famimia. Can you get these people now? Talk to them. If they call you as individual, you're not going to answer. All of them are watching. Talk to them. I'll rally around and look for money.
Rally land and look for money when na nne. Maybe I'm in Nigeria. I'll rally round. Until when? I'll rally round. Nne, again na ABJ kere ego these people. ABJ ke mba kwa. Nne, amamu na enye ego me afọ mụ na gị ike ego. No. Thank you. Ana m akpọ onye Chike bụ friend the flow ka nna akpọ ka brother Chike, good afternoon. Brother Chike, good afternoon. Hello? Good afternoon. Are you there, brother? Good afternoon. Afternoon, no. No, I'm na watch I live. I'm on a flow on a live video came close to 1 hour now. Flow enwere any plan to pay these people. She doesn't have any plan. Telling you. Oh, ojiro okwu. Asi me ano nwa no nwere ka elegodi kwuba flow enwere plan. O nwere ojiro okwu. Oh, maka ka m gwa gị na okpogo m. Anyị na-ege ntị na ojiro plan. She doesn't. Ask me no onwe ma na aga ele okola atopo mo no. Chineke kele dira kwa mo na Ezronet. Akwa ehura na aka ma adịghị ya. Na ma ihe eme. I don't know. I was kara na eju ya say how was I involved or gwa ha eju ya. Ajọrọ m ya. Kara eju ya say a lot of si dey involved. You know? Ndị kpọgam n'ọnụ na mewerekwa menke ọsọ Chineke na who will accept me weapon from this problem. I'm saying that but no problem. Here no, as I said, let us see what the step will take, at least consulting a lawyer involving police. Because anything with this guy, my friend who is in Zimbabwe, I'm correct. Bro, ebe go si we for that man or convince ye ya. I'm asking, I will send a chat 2 weeks. When I go home, here naga. Oh, I've been a message your bomb. Who message your bomb or some pia made involved na here naga. Now give yourself 2 weeks now, but 2 weeks now, but you know. Ajụm flow no nwa no nwe ka mkpọta ndị ga-egi ya okwere atụpụ m ọnụ nwu no nwe ka mkpọta ndị ga-egi ya okwere atụpụ m ọnụ ala Nigeria ego na ga-ere tepani ala na anọ na Lekki na onwe dị nke o kwete na onwe mara a ga-ere temu amana m ebe o nwere ma ebe ọ na ebe ọ dị involved. Ajụm flow these people si na ego ha dị 200 and something thousand pounds. Mkpọ flow na Monday si ego ne di ya osim 80,000 pounds. Mụ na ya na-ekwukịta osim 90,000 pounds. Nsi eke ka o si wee si na 80 jee na 90. Osim na nke bezokwu na calculate be the money. How can you be paying back ebe you calculate be mmadụ ego na ije n'ụgwọ ọrụ asị ka ọ na-atụ ya? What is involved with it? No, I come out here. Your mother, that I go have where I'm not count. I'm all what I'm saying forward. I'm on community, my own involved. So yeah, because 18 here me anya, I say me anya more contact. I say me go me here, you know. So on your way problem man ni me. But in the buy I got here, how long I mean I
ha hụ nga na m eji akaụntụ m transfer ego na ha hụ detail m na the group na number m na the group or anyway nsogbu ọbụla dị there's something I can say about it. I know Flo asked me biko ka akwara m ego na akaụntụ ya akaụntụ m and say okay, no problem as long as I would engagement. So that's how I get involved with it. So I one day keep it go there. But I'm not attendable sometimes. Get a mother name here. You borrow such amount of money. You know when did at least you go do food. Man, again what need equal 5,000. Oh, trust. One name why I can't. People were calling me, her friends were calling me. My friends here. Chimbiko, when it did. At least in care got through, then I will not involve you. One, thank you very much. Chika, thank you very much. Let me bring this brother. Come on, come sign out. Brother Ago, good afternoon. Good afternoon, sir. Good afternoon. Now from call, you can say I'm back. I'm on air. I can see. Ebe okwu m na-agbaje n'alụ aka ịma na anyị nche maka ihe shiwe na-agade and go shiwe dịrị. Yeah, even though I didn't follow up n'ihe na-agade for some time now because of my schedules and so many messages there. Mara nke ga-agwa na nke ga-alapụ. So but I notice that I'm one of those people remove one of the group. Remove close with the group down. Remove. Yes. That you show that the group have been closed down. Yes. Yeah. So when because I was still able to go through Yenaga, Yenaga there, and they've been on ascending matter, it suggests anybody playable victim. Now the best way in which issue again at this whole thing, can we identify one or 5 card, 10 or 15, create a WhatsApp group, which I believe you might watch over. ABJ might also watch over and then come out the best way to go about it. Can we common goal? Sure. And the common goal there to me, I think no carry cabo the best thing because one to go ahead, yeah. So that suggestion of create that private group and carry kama no bona ha guarantee even that I'm no ni yemere we can say a lot of things. But okay, maybe I get so much traffic, courses and a lot of things gonna that main group which I believe from that private group I suggest to create will have go a long way. Okay, Mr. ABC, you're gonna get all those stuff. I sort all those ones out. Make work and then I'm basala this whole thing. I read the group or they much noisy and insultive. Which again, when they close with the group, and say okay, better to avoid future occurrence. Reoccurrence can now, but also, brother, what do these so money and maybe in the modern group? Nobody called me to say thank you. You posted a column. I'm an answer part of that group. I'm not come there. So now, my neighbors who come na bajakwara aka bo nwanyị na-ekwero na-adọrọ show onye na-eme business. Amara m even man na asị na onkwele nke gara ndo successful. Mụ abọ agụ amaro or the successful eziokwu ko ya forge na forge ko ye na-eme whichever way. But my own concern now is this. Ya ni mere actually any information on in regards to your name. And then chicken on where Abarizna chicken on where book number 1 part might be accomplished or no my year because the man seminar now just near flu account a when attending Madiego. As long as now would not 500 calculate or 1,000, as long as not involved, or my sim no matter that flow from so chicken should also bamboo dear. I am even thinking in the table, chicken we can about that woman, no. Man, a lot of things about that woman. So now no where bambo make sure not talk to that his friend on Akawa on your account.
Yeah, the mind, people are suffering here, which man agree, cash are powerful. Cash are powerful. Man, the KGM maybe business, not on Niger. Man, they can talk on one hand with one here. TK Bambo. Talk to this woman. Ya is na was not joining the life and I defend doing where I defend going where Manaka Nalo where Atronalos and Cambas as her. But my main concern, but Chike Bambo talk to this woman. Come out the best way out. When Zimbabwe or anyone fake one scam there, can't talk issue a tracker because you can't do business with another short of. Let's assume the flow fall a victim of the fraud and then as then MHS are succeeders. Ya Bambo make sure not track it down that man how that why your overall why your person not involved. And with the police try those people. Then, like you said, about not 2,000 corner and need the man or 3,000. The remaining they go begin and care. Or she go there back one the mother go. On the thank you very much. And when then I just want to clear group. If you how to seek that group. If you how to seek. Even though no guy don't come and then I want to guy there you close the group because him gonna the whole thing across to go and then him gonna buy what do you make a brother listen. Listen, can go again one day. Open a group would be the only way to find the woman. I won't close it. The woman is not even existing in the group again. Everybody near the woman, they go be the woman. In on a London. Brother, in on a London. Nyonya on a London ego. Jane Abia ni ego. Ori ego gi. Can we get Jane Abia? A WhatsApp group. Who does that? The woman had that boss on Abia. Funny enough, none of these people after on a group see in the group up where them flow ego do Nobody did. I don't like the group. I flow come such message you. If I have a private business, private business can madam mere. Now some people are involving even see ABG Guru say okay now this so person not going to this thing. Na how can I get trust you? And some of them they did not private chat ABG say na one I see no na me do ta do people here. One who will put a fake COS, Jiberia anything. People we are impressed according to Yana according to my mom go post to. Yes. People now recommend them money to me. How be I go on aka more much I get rent. Out of trust. Thank you very much, my brother. Thank you. Thank you very much. Let me talk to Sister Ada. Let me talk to her. Let me talk to Sister Ada. Then I will go. Sister Ada, good afternoon. No, the mind of on air. It's on equal air. I know. Should I talk with you on air? Or you make a video? No, go ahead. And what the yarn is, go ahead. Okay, because I wanted to talk to you before Kuboku about this issue because I have a video on phone fly everywhere on social media. Yesterday night I was worried. So this morning plugging a phone, come on, I look first. Because no got involved and all fraud and scam involved. I was like, this kind of things. I wanted to only check your phone to give for all the missed calls. This morning. Yeah, before, but you didn't answer. Before I'm fucking live, Kita and all that, okay? You enjoy with this thing. Don't really get yourself so much worried. I'm not on a group, okay? But what you're Sunday when exonerate yourself by involving the youth. All these students involved. Most of them might be dead. You understand? Because I don't know I'm not now. And this woman, I heard what she said. Workers in Zimbabwe was not care home, was not in. What it means is that he's paying tax in the UK and his details are not hidden. Okay, now UK government man on exist. Don't know where business something like that. So maybe all his business. Okay, on a healthcare, I'm Kahasharon Yako, people that are so COS, okay, so it's actually he's not real. Okay, then the police has to be involved. Sorry, a lot of people will be deported because some school are
if actually they can be coming out to call in now in our live now see not ego mood involved, but I never involved Okwuluora. Okay, help in clearing your name that Oburogi na wanya ego. Ego so phone ka mo yourself. And even the phone never called me to tell me. Because I keep telling people everywhere that as far as it has to do with ego, that Okwuluora can never. God forbid. I mean, I go with Okwuluora before. After I say it every day. I can remember the first encounter I had with you that involves money. That involved money, sorry. I'm Ishi hand lawyer, okay? Yes. I keep telling people that Okwuluora is the kind of person that we do use only got cost 200,000 or 190,000. He will use his 10,000 and complete it and come back. He will not even collect the extra money from you. He can just inform you, spend it, but don't worry. Okay, I keep telling people, okay, but calm down because of your health. I will still do a live video about this. After, yeah, I know. When you go on again, I'm on your flow. Mona flay couldn't be in a phone until the year, man. I'm me febu COS. I don't know what it is. God. I'm on Saturday. I called me for Alabama on Saturday. If not that, then when a lot of people can't stand by you, like can't believe in you, you have to go legit their platform as him bam Okwuluora. Can I go do the real truth? You can imagine only somebody. Okay, that's now your legacy shake that a lot of people are suspecting you. Do you understand? If I go viral, people will start dragging you left, right, front, and back, center. Okay, and they're gonna add the manuna add. They'll say on social media. Before you know it, Sister, let me tell you, over in the Bible, I see now, come a chineke ga apogono, mother bogono. Onye kara obi tupuru ana na atu ashi na agba afọ mmadụ ibia makwa na ọ na atu ashi whatever of flow welu any did me bụ mmadụ ọnụ Chineke ga-abụ onye ahụ ọnụ direct money ga ma na ndị ba anyị nwere conscience our people Ndi Igbo I sorry to say it that's why I don't make ihe with them if obodo nọ n'ime I don't make ihe with Ndi Igbo they don't visit me I don't go to their houses anọrụ m onwe m you understand because of the kind of heart ha nwe. I was listening to this woman. There is no how you be collecting money from people up to, let me say, 80,000 to 90 to 100,000 pounds. It's up to 200. And then you are just so relaxed about it. It's up to 200. She's very comfortable. And now call. That means all this money here on social media yesterday. It may be a call. You are relaxed in your house. Nearly 3 square meal. I mean, I don't really know how our people behave. Okay? So just calm down, okay? Try and put yourself together, and if you can't control it, you involve the police. You want a ticket, I think you still have access to UK. I think if you can fly to UK, you go to UK and make a report. UK, where I can get reports. My email reports. One thing people should know is that these students will be affected. Oh yeah, that's the fact. You ought to go farming, Manikuromia. You could have an afro video in the mother name yesterday. Namona flow, Lidegon de Madu. A man who won't able flow. Kazikamonas, I can't do Kukua. Because I'm an obu if I take here up, or give me a lot of people affect. But then one of the option. Than EJ police station direct in London, J report wire. No, just calm down. Between now and weekend, don't want anything. Then you have to take the best option to clear your name, because when they made that video in UK, okay, I expected every loving person, every lover of peace to say, okay, 1 or 2 people complain to you. You talk to Okwuluora first. After speaking with Okwuluora, imagine how to get this woman. I don't know address who her hidden in the UK. Honey, everybody knows her address. So why making live videos from UK? They know why making live video from UK, the same environment where the woman lives, ABJ Interior lives there, and Onye Zimbabwe lives in the same UK. Why don't you at least come on in about Ndi Igbo? You are living in the UK, you know everything about UK. What did you do to trace this woman and ask her 1 or 2 questions? Record her, please. Put Okwuluora on her phone. Record Okwuluora before doing a live video. But only one I ever can do to onye ka ha na emo ofuma.
That is Igbo people for you. None of them cares to talk to the woman. Nobody cares. Joy and wine. Do you know Okwuluora? Have you spoken to Okwuluora before? Is the woman evil spirit? You just go to her. Is UK? She won't beat you. Where that's only now you get me involved police. By the time one forget one-on-one, they are not going to threaten her. Now you're going to complain about her. How did this happen? Do man know we man choka police they involved because all the implication. Okay? Oh yeah, me help us me. And now I'm face any now saga. I don't know why our people this cyberspace, Facebook, mark you puta. So Ndi Igbo come with your side another side next week as in every day war misunderstanding. So I don't know. Come up again about my brother. Sister, take care of yourself, okay? Thank you very much.